Ego onye mebere gị? Zaa m. Ọ bụ Chukwu ka ọ bụ ajọ mmụọ? Onye ka ị bụ? Ị na-ebu ụwa ibu ka ị na-ezida ya ezida? Ị bụ ndụ ka ị bụ ọnwụ? Nwanne egbuola nwanne n'ihi gị. Nna ewerela nwa gwọọ ọgwụ ego. Ịhụnanya abụrụla ihe nwụrụ anwụ n'ihi gị. Onye mere gị? Ego. Ọ bụ gị na-egbu ọgaranya, ọ bụ gị na-egbu ogbenye. Mma gị dị nkọ. Ọ bụ gị mere ihe nne na nna jiri gbasaa. Gwa m ihe iji ebute esemokwu n'etiti nwanne na nwanne. Ụfọdụ si na ego bụ ọrịa, ọ na-awa ụwa isi. Onye enweghị gị ọ na-ebe, onye nwee gị okwu na ụka. Olee ihe eji maka gị akpọgbu mmadụ? Ego. Ị na-egbu ka mmanya. Ụfọdụ ji maka gị eje ohi. Ụfọdụ ji maka gị egbu nne na nna ha. Tụfịa akwa, tụfịa akwa. Ikpe gị na mmadụ dị n'igwe. Ncheta ihe ọjọọ ndị a, ajụ m gị kpamkpam. A ga-egbo mgbagbu ghara ọgụ? Mbanụ. Ị na-egbo mkpa. Onye ji gị ka a na-asị kwube na anyị na-anụ. Gị ijiji jide mma. Onye ịwanyere ọ nara. Ọbara ka ị bụ n'ebe ndị mmadụ nọ. Ego. Ewezụga gị, agụụ ga-akpara ara. Mmadụ ga-ebi n'ọhịa. Mee ka egbe na ugo bere. Wepụ ohi, weta udo. N'aka gị ka ụwa niile nọ. Mma nwoke bụ ego. Kedu ebe ihe nzuzo inweta gị dị? Ndị be anyị biko jụọrọnụ m ego ebe ihe nzuzo inweta ya dị. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Bịara m aka tụsara m ozi a ka ndị ọzọ nwee ike ịnụ ya. Ndewo, ka o mesịa.